Ibu bekine mu ni bende manje mu na si no de bobu na nwoke na ati nwoke ma dele nwanyi ma si na ahia na no bosi na no n'okwa ji ebe kara nna mazi no the Festival of Buried Alive ka na emezi na n'Igbo anyị biko na onye ọzọ abịakwa na bịa na ihe onwe ya na ndụ a na-ekwu na ya chabe ihe ọzọ ọzọ ọ na-emegide ha nye mmadụ wande mmadụ ama ntete ihe efefe ire ka ịma nke ma akwanụ mgbe ọzọ nke ọzọ ị ga-emegide ha wande na a na-asị na odogwu ya pụtara na odogwu ya pụta n'otu days ife ekpupụta gị nwụọla mụchie anya maka mmadụ adịghị a na-akwa na anwa chukwu ọnwụnwa anaghị anwa chukwu ọnwa biko nụ amakwa m plan ụnụ ịma na asị na the last days na ekwensu egosikwa n'ihe o ji wee dịkwa ka ike ọdịniya unu na ha anwa ekwensu ọnwụnwa ekwensu ka unu mara imezi ike na ofu mgbesi ofu onye amụchi anya ọ bụrụ na onye family ya depend on nwoke nwoke ka ọ bụrụ onye the family bụbara dịwe na family ịnwụchi anya ndị bụ na ada akụ na ụba gị vam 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 biko soro kene na na-ekene ebe dibịa ọzọ niri onwe ya na ndụ n'etiti ọma ọ sịkwa na ọya oniche onwe ya na ndụ na ọya apụta biko vidiyo nke ọpụta apụtagwụkwa na onwe na-asị biko amaghị m na eniche ozugbo abụọ ozugbo post wee vidiyo tata post dị na other one the next day onwe ha onye mana ọsọsọ ha na Chukwuma mana biko na-ekene nọ ebe onye nke nịkwara onwe ya na ndụ ọzọ
I'm
ekene m nwoke ekene nwaanyị kene ihe jiri bụ eji m nọ na-adịfụcha na vidiyo biko nye na ya aka na-agbasa ozi ya biko kwanụnụ anyị na-asị mmadụ inye onwe ya na ndụ abụkwa na omenala Igbo na ndụ ahapụgo omenala na-eme majik ndị ọbụla na-achọzi igosi na o nwere ike na o nwere nka ka e wee dọkọta ego mmadụ niile ama alụkwanụ họteelụ ka akwa mmadụ niile ama alụ họteelụ ka alụsị ego ezobi mmadụ niile anya ha enwezi ego karịa alụsị ego nke nwụrụ anwụ mgbe nwanụ biko n'udo ndoloko ihe onye na-eme kịta na-asa anya biko nụ abụkwa akwa akụ aka ege ntị na ọgbọzụkwa ihe niile ekwu ka a na-afụ mana ka o si na wee dị ekene m Igbo niile ekene ihe na-ejere Igbo ozi anyị enwere mgbe ọzọ